ọ bụrụ na ị na-afụ vidio anụnwa aka ihe enyelu nwata nwaanyị anụnwa nwụrụ anwụ bụ ishi ya vidio anụnwa ka o wee nwetakwa n'ikpe nkwụmọtọ ka e wee fụkwa na onye gburu ya bụ nwata nwaanyị. Dịka emere ka ndị mmadụ mata na afọ ọmarịcha nwata nwaanyị a bụkwana Chioma Precious na ọ bụkwana onye Mbaise, kama na ya na nne na nna ya bikwana na Nnewi nke dị na Anambra steeti. Nke nwoke anụnwa ifuru kodori aka n'onu a sịkwanụ na enyi ya nwoke afa ya bụkwanụ Somto Nwanga, ya bụ nke nwoke bụkwana onye Ebonyi steeti. Na fana bụkwana oyi nwaanyị na oyi nwoke. Na mbọsị ife anụnwa melụ na Precious bụ onye kwadochara ọrụ wee na-eje ọrụ n'ọnya ka ọ pụtara n'ụzọ wee mechaa wee chi ya azụ, dịka mama ya sikwa wee na-akọ akụkọ ka ọ balụrụ mba wee chi ya tọrọ. Mama ya wee na-ajụ ya na ya ke ife o wee na-agwa mmi ya na Somto anụnwa unu na-afụ ebe a na ji fonu ya n'ụzọ dịka ọ na-ejekwa n'ọrụ. O wee sị mama ya na ya nyezie ya fonu nke ya ka o wee kpọkwa anụ nọmba ya mmadụ na oyi ya nwoke anụnwa ya zakwanụ fonu. Mama ya wee were fonu wee nye ya, o wee kpọbazie Somto anụnwa. Mama ya nọkwa n'ebe ahụ wee nụ ka fa na-abụ na-akpakwanụ ya bụ nkata nke bụzi na mama Precious na-akọwa na ọ na jezi Precious fonu wee na-ekwunyeziri nke nwoke anụnwa bụ Somto wee na-ajụ anya kedu ife na-esere ya na nwa ya nwaanyị. Somto wee na-agwa mama nke nwaanyị a na ọ bụrụkwana ya na ya na-abụ na-enwe okwu na ọnya na nwa ya nwaanyị bụkwa na ife na-enwe okwu na ya tụnye n'alụfụ ọnụ na ya bụ ife. Mama nke nwaanyị wee sị Somto anụnwa na ọ chọkwara na ịfụ ya na bie andị na ọ bịa ji na ya werekwanụ ya bụ fonu ọ na-je nwa ya nwaanyị ka o wee bịakwanụ. Ife a ka mama nke nwaanyị gwachara nke nwoke anụnwa, gwachazie ya na fonu wee kwadozie wee jebekwa n'afịa ebe ọ na-azụ afịa, nke bụ na Precious ka nọkwanụ n'ụlọ mgbe ahụ wee na-akwado, kama na mama ya amalọzi na Precious ọ na-achọ ichi ya kwa n'ụlọ ọrụ ebe ọ na-eje ọrụ ka ọ na-abụ na ọ nwere ife ọzọ ọ na-akwado, kama na mma nke nwaanyị na-akọwa na ya gwachagokwanụ nke nwoke ife ọ gwara ya na ya wechi ya takwalụ nwa ya nwaanyị fonu ya. Onye ka emere ka ndị mmadụ mata na mgbe nwanne Precious anụnwa onye nke dịkwanụ 14 years natalụ skuulu, mana Precious a na-akọwa na nyanwa dịkwanụ 20 years na onyanwa ka nke ahụ natazi skuulu wee na-enezi nwanne ya nwaanyị anụnwa ebe ọ tọwọ n'ana ọbala wee ju ebe niile. O wee bụ na nwanne ya nwaanyị abụ Precious na ọnwụgokwanụ, o wee bụ na-eji mma wee sụọ ya n'onu. Nwanne ya nwoke asị skuulu nata nke dị 14 years wee bido wee tibezie mkpu, nke bụzi na ndị nebo na ndị agbata obi gbakọnyeziri ebe ahụ. Onya ka mama Precious jeseziri afịa wee bata wee jebezie na nke ndị polisi wee je gwakwanụ fa ife mere. Mama Precious wee na-agwafa na onye ya na nwa ya nwaanyị nwere okwu bifo fa wee pụọ, onye na-je nwa ya nwaanyị fonu n'ụzọ bụkwanụ nke nwoke ọnụ na-afụ ebe a na-akpọ Somto, nke bụkwanụ na ndị polisi jebeziri ebe Somto obi ka a mara na ya afụ ya wee ruo ebe ahụ. Ọ bụrụ na Somto anarikwana na ọ narugokwa afọ ọsọ nwaajụna na ama akwụkwọ na ọgbanawago Ebonyi steeti befa, nke bụzi na ndị polisi na-achọ ya mbiaka na ọkwa ya ka fa wepụtaziri ya bụ ife onyonyo n'ihu akwụkwọ wee na-ayọ ọha na eze na ọ bụrụ na ifuru ebe nwata nwa okorobịa a na-akpọ Somto nọ na agụgụ ya na ya pụta ka a gbaa ya ajụjụ ọnụ na ahakwa ebo ya ebubo na onye gburu nke nwaanyị kịta ka ọ na ohi ya gburu nke nwaanyị, na ife a chọrọ ịnụ bụ ọnụ mmiri okwu ya ka a marụkwa n'ife mere na ka o si wee mee, marụkwa n'ife gburu nke nwaanyị. Ebe ọbụla Somto nọ biko pụta ka ịza ajụjụ mmadụ na ọgụ gburu nke nwaanyị ka ọ na ọgụ gburu nke nwaanyị. Ọ na-abụzi na ohi ya gburu kedu ife na-achụzi ọ na-agbarụ, ọ na-abụ onye egbughị ọchụ ọ na-agba ọsọ ọchụ ka o si maa na nke nwaanyị ya ngwe wee gbaferizie onye nọkwa n'ụlọ sinsi ọgba akwa ọsọ bifo nke nwaanyị nwụọ ọgba akwa ọsọ oru ka a sọziri nke nwaanyị mma afọzi ebe ibi afọzi ebe ị na-arụ ọrụ afọzighị ebe ị na-anọ ịgbaferizie ọsọ. Kedụzi ife na-achụ na ọ bụrụ na ị mahụkwa n'ife melụ nwata nwaanyị a, ọ bụrụ na aka gị odo ọcha si ebe ị nọ pụta ka ị bịakwanụ gwafa na aka gị odo ọcha na ị mahụkwa n'ife melụ ya bụ nwata nwaanyị. Nọmba unu na-afụ ebe a kịta anụnwa bụkwanụ nọmba nwanne Precious nke nwoke ya ka etinyere n'ihu akwụkwọ wee na-ayọ ndị mmadụ na ebe ọbụla ịfụrụ nke nwoke anụnwa na gụkpọọ nọmba anụnwa ka a bịa jide Somto ka ọ bịa zaa ajụjụ marụkwanụ na onye ka aka ya dị n'ife melụ Precious ka ọ na ọ bụghị onye nwa bụkwa na ife aka ya dịkwanụ n'ife gburu Precious. Wee na-akọwa na ya bụ fonu ọ na-je nwata nwaanyị a na ọka jikwa ya bụ fonu wee na-rie ka a na-ajụzi oyi nwaanyị Precious anụnwa ajụjụ ka a ma na onwe ife Precious kọrịa. Ya bụ nke nwaanyị wee na-akọwa na ife na-eselu Precious na nke nwoke anụnwa bụ na Precious na-akọwa na ọ chọrọzikwana ya bụ oyi nwoke na oyi nwaanyị na ọ chọrọ ịnọrọ onwe ya, na nke anụnwa bụ Somto na ife ọ na-akụ nke nwaanyị anụnwa adịghị adị na ife ọ na-akụpụ ya bụ separate lamanda bido sheka. Nke nwaanyị wee sị na ọ chọrọzi na ya bụ relationship ahazikwa na-atọ ya ụtọ na ọ hazikwa na-enye ya joy, na ọ chọrọzi na onye nwa ka nke nwoke a ji wee chebiri ya n'ụzọ mgbe ọ na-eje ọrụ wee narụzie ya fonu ya. Unu anụkwa na ụdị akụka na gị na mmadụ yigidere oyi ọsọ na ọ chọzi ọ bụrụkwa okwu na ụka oyi abụkwa by force ị na-anụ ya anụ.
wee sịkwa ka m wetara unu ebe a biko ọ bụrụ na efu ya ma na Ebonyi steeti nwa ma na Enugu steeti kpọọ nọmba anụnwa ka ejide ya ka ọ gwakwanụ ndị be Precious ife merụ nwa mmadụ. Chineke nyekwana nwatakịrị a justice ka enweta onye gburu ya nwekwa na ife mmadụ ahụ afụ. Ị na-ayịkwa ọyị marụkwa onye gị na ya na-ayị na onye isi dị mma ka onye isi adịghị mma ka onye isi mkpụrụ mmiri ka onye ahụ bụ onye iwe ọkụ o dunakwa agha obodo afụdebe.